eme mgbe ụfọdụ disguise onwe gị gagharịa were anya gị mee gịnị hụrụ ịma abịa n'obodo anyị bụ Naijiria nsogbu anyị na-enwe bụ ndị psychophant ndị a na-agba ndị ndu gburugburu a na-asị ha you are doing well ndị mmadụ na-aṅụ gị na-achị na-aja eze chee na ndị mmadụ na-aṅụ isi line eme vidio eme ya edit ewetara gị eme ya edit dịka president dịka gọvanọ dịka minista dịka kọmishọna dịka lawmaker dịka chairman ewetara gị ya gbam sị makwa ndị mmadụ na-aṅụ you are really trying gị chee na ọwa otu ahụ ka ọ dị no were anya gị pụọ jee mee gịnị hụrụ mgbe ụfọdụ uche ihe ikwu gị disguise ya pụkwala ka ị ga-agagharịa gekwala ntị mara ihe a na-ekwu mara ihe na-eme mara ka o si ada ọ dị ego mana ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute nke ahụ anya ahụ na-achịtaga ndịkwa na otu o si agagharị kedu ka o si agagharị ịma na enwere ndị wo eye service ịma ihe gọvanọ ma prezident ma ọ bụ chairman ma onye nke ọbụla na-achị achị ga-eji amara na ọ naghị achịziwo mgbe ị na-enweghị ike ịganwu ndị mmadụ esoro gị na-achị mana na nsogbu ode na-aghọta wee bụrụ ya ọzọ dị ka ibe ya wee bụrụ ezigbote onye ndu na-ekewapụta ohere ka ndị ọ na-achị na-agarute ya gịnị nso ama m na-aghọta jụọ onwe gị dịka elida ịdịkwa seksebụl ewu mgbe ụlọ abịara ka ebe ịchọ gị ịnọhụ ya every time you know this where you dey ordinary youth president na-enye iwu sị anwakwala anwanye mmadụ nọmba m anwakwala anwa gị nye mmadụ nọmba m youth president obodo ịgarudi ya nso nsogbu akụkọ inside kọsrep na mahadum o nwere kọsrep ndị nwere pride tupu gị ịhụ ha ọ dị ka ị hụrụ lekchọra eziokwu ọ dị ka ị hụrụ lekchọra tupu gị ịhụ kọsmet ndị nwere pride ọ dị ka ị hụrụ ọdịnarị kọsmet ọ dị ka ị hụrụ ka ị gaje ịhụ lekchọra any leader na-adịghị accessible ị na-enweghị ike ịgarute nso nwanne obidobeghị elida kwesịrị ịdị accessible amami na nghọta kemgbe e mere gị onye isi oche kansụl ime obodo gị ifuo ka ọkpa pịam ndị obodo gị anaghị ahụ gị ndị obodo gị anaghị ahụ gị ọrụ gị wụzi gị were ego gị na-atụnye ndị oti mkpu na soshal midia ịgbọpụ asụ ha sị awa honorable bụrụ asụ dị neat inweta asụ gị ikpeta na asụ wa asụ ọ dị ha tụrụ asị niile nọ n'ụwa atụju eluigwe anyị na-ahụ ya na-akpa amami na-aghọta ịhụ gị anya problem ị nọrọ n'ụgbọala gị were tinted kpachie ebe niile onwe onye na-agaru gị nso edehụ gịnị accessible maka na ịdị nsọ ịdị holy ịdịla na holy ịlaferela Chineke emeela gị eze ịlaferela n'ihi ya ndị ogbenye anaghị agarute gị nso ndị na-anọchite anaghị agaru gị nso ị ga-anọ nga forever ị ga-anọtakwa gị irituo emechakwa hụ nwa gị anya a leader kwesịrị ime onwe ya gịnị accessible ndị be gị chinye gị complain ya dịara ha izi o nwee na ndị obodo degara akwụkwọ ka ị degara elida ha kemgbe esi akwụkwọ ahụ nọ nhod ya dị onye ji akwụkwọ ahụ ha ma ikekwe lida ahụ ahụbeghị akwụkwọ ọwụ n'ihi iwu i nyere ndị gbara gị gburugburu ihe ndị obodo n'idire ekwesịrị inye urgent attention ejipagide agagide kwugide ndị niile delegates ndị sendere ha agacha 1301 ọ dị ego mana ka anyị na-ekwe mara ma nwere ihe anyị ga-ekwete na-ekwe aka nwaada nwoke ọcha klara ọzọ dị ka ibe ya wee ezigbote onye ndu na-eme ihe n'aka nkwụmọtọ onye m jisi gị na a na-amụ eze amụ accountability ọ na-anọ in them obi ime ihe ọjọọ ahụ ọ ga-ekwe ha a na-eme ya si lekwedo otu esiri mee lekwe ego batara anụ na ego fọrọ ọnụ na ihe eji eme okelee ụzọ anya shinga aruela ama ọrịhụ mma anyị tinye ya chanel ego a na ya anyị ji arụpụ nka eweta ego asị ka arụ community hall gị na onye na-arụ ihe ndị dị ọkpụrụkwa a na-emekwa ya na-emesi okelekwe ego la emefuru lekwe nke fọrọ ọnụ ị na-aghọta ngwa ka anyị mee nke a ka bute igwe na-enye ọkụ bụ ihe transfọma ka emere ya na-ahazi ihe na-agwa ndị ma lekwe
ngwa lekwenu gbaa ya n'anwụ lekwe ya na-edo anya ọnwụ inye gị ego ga papa bịa nye n'anya akaụntụ ego e nyere gị ejele nne gị kokororo iwe apụọ ya agwa gị ọ ga-come give us akaụntụ gị provoke ọchịchị asị gị come and do akaụntụ na bịa mee na akaụntụ why you dey provoke gị iwe onye gbara gị sị gị bịa mee akaụntụ gị pụrụ aja ụkwụ ya ọwụ your greatest enemy gịnị mere ọ ga-eji emepe ọnụ si m bịa mee akaụntụ izu n'ego agbara gị eziokwu n'ụlọ maka na onye ọbụla na-erighị $1 ga-apụtasị lee ji nke gara n'ubi na nke gara gịnị n'ọba lee ka m si chi ọchịchị m anyị tara granọt ụnụ saịta ọ bụ ihe ntagharị ọnụ ụnụ si anyị mee ka anyị mere ya emele ya ji nke azọ nke anyị ji nke azọ nke lee ihe fọrọ accountability mana ozugbo ikekwe na-achị ọchịchị onye ọbụla nọ na executive gị nwara anwa welite olu si ego o webatadịrị kedu nke o mere gị gbagharịwa gị na ndị otu gị ka unu mee ya mpich mma na-akpanyekarị anya n'ego anyị ga-achọpụ ya ọ na-akpanye anya n'ego maka na unu chọrọ ka unu naanị bukọrọ ego ahụ mee gịnị lie onye ohi ya nọrọkwa n'ọchịchị ndụ ochi ahụ ọ dị n'ọbara ọ gwụchala ihe iji bata n'ọchịchị ahụ akpa gị aka n'ọnụ mgbe m na-eme kampen nwere onye tinyere $1 gị na-amaburu ego ọhaneze na-eru ego ọhaneze na-adọ n'afọ ilekwala afọ ha otu a ka ọ na-aha n'afọ ha tukuru etukuru afọ eko ego kọmuniti na-eto afọ ọ na-eto afọ otu a ga ịhụ ya ego obodo na-eto afọ n'ihi ị na-erikpara ya ma gịnị gbado anya ego ndị mmadụ tara ahụ eweta ya gị tapịa ya gị tapịa ya sị gị bịa mee akaụntụ iwe ewewa gị sụwa nso bewe aka na-eboro gị ebubo kedu ihe dị njọ come and do account ọgwụla uche some of them self ụta ka a ga-agbagharị na-agbagharị ka ọkụkọ chọrọ iyi akwa agbakwụrụ gbagbara ebe ọ ga give account na wetin happen ikekwe ndị obodo gị anọ ha na WhatsApp group unu krietiri ozugbo ego na-abata WhatsApp group ahụ adị silent unu anaghịzi enye update ego abatala onwezi onye na-enye update mana mgbe ego na-abatabeghị onye nke gara ịṅụ garị ya sị agara m ka m ga ṅụọ garị onye nke gara iri nke I want to do this an update na drop left right and center ozugbo ego na drop cham update adịra ya na WhatsApp group ndị schools leader eburu ya cham mie ala ọ wee rikata ya richaa agba izu mara okwu na okwu a ga-ekwu ma abịa ọgbakọ ka okwu na wuru otu ka okwu unu bụrụ gịnị otu Chineke ga-etiri n'ọgba aghara agwara m gị eziokwu elida kwesịrị ime ihe n'aka gịnị nkwụmọtọ elida kwesịrị ime ihe n'aka gịnị nkwụmọtọ ego dị otu abatala ụmụnna abịa nọ ebe ọ bụ na ego dị otu abatala gịnị na gịnị ka anyị ga-eji ego eme gịnị eme ihe akpọrọ aha nkwa na-eme ya asị ọ bụrụ ịgbapụ mmiri n'obodo agbapuo ndị adịrị ndị na-achị izi ịhụ mmiri ha ga-aṅụ ụmụ ihe ndị dịcha mma ga na-ewebata ọkụ latrik poolu adịghị ha mma ele poolu ndị nke dara na dịla wik echenjie ha tinye ụmụ sola light ndị ahụ ihe na-abata ihe dị mma na-abata ọnwa ego ahụ bata gị lọkụọ up this is speechless gị paakị ego ndị mmadụ osule gị o wee bụrụ ya ezigbote onye ndu na-eme ihe n'aka nkwụmọtọ o wee bụrụ ya ọzọ dịka ibe ya wee bụrụ elida na-enwe ọhụhụ ụzọ ọ na-enwe vision amami na aghọta mme ihe a n'obodo m ọ ga-amịta mkpụrụ lee ka unemployment jupụtara ebe niile ya bụrụ ma m rụọ indọstrị a my target wụ ka nle ma indọstrị a ọ ga-ewe 5,000 youths n'ọrụ akwe na-aghọta from this moment to this moment na-enwe ike adịkwuo gịnị nke a ya wụ gịnị vision maka na enwere ego a ga na-ejenerate kwa na that indọstrị wetara eji ya na-emepụtakwa ihe ndị ọzọ titi na ama unu agbasapụ aka gị nwee ike emekwa ndị ọzọ accommodate ndị mmadụ elida na-enweghị ọhụhụ ụzọ ebidobeghị ịgarịa n'obodo anyị bụ Naijiria o nwere ọtụtụ ihe ndị kpọrọ onwe ha ndị ndu rụrụ nwanna otu a ka ọ dị ahịa na-eri ya
ọhịa na-eme gịnị na-eru ya bụkwa ego anyị ka eji rụọ ya o echi a ga-agbape ya abịa saịdị ya plasta ya gbaa ya agba gbaa ya penti mezie ya na-enwe gbaa bi ime ya bi ime bi ime asị gị bi ime ya ewere drone otu a see ya lebe de bịa mee ya proper editing proper gịnị editing tụkọpụcha ebe ndị na-adịghị mma were editing sụpụ ọhịa macha ebe niile wepụta ya otu a I did this onye dịka ị na-awọrị ọkwa ihe ndị a jide anya ya eme gịnị ahụ otu ka m hụrụ n'onyonyo TV m na-ele ihu na onye mere editi ka ahụ o metede ya ọkwa gịnị si agbape ka na-ekwe tilari bọọdụ achala ya cham ọ naghị ara ahụ Sizọs ndị a na-achakwa n'ihe akịlara ọwọka ihe anụ cham ozugbo ọ na-eweta ya we dedicate or is it dedicate ka ọ wee inaugurate kedu nke ọnụ ga-egbu m egbu ị ga-anụkwa wụ cham achala ya mee gịnị chape ya aka awọ o nwere ndị aka ọrụ ha pụtara n'ụwa iti wedonsa o nwere ndị aka ọrụ ha wee dị na-akụ aka elidapụta me akụ aka elidapụta me excuse me asị don't ekwule excuse me ikwuchago akụwa aka dimkpa mmadụ ọkwa dimkpa mmadụ onwe ihe mmadụ kwuru dị reasonable ga-ekọwa gịnị ga-ekọwa aka gị chee na-ewe mma ihe ahụ iberibe ka ọwọ kedu ihe na-akụrụ aka what is funny kedu ihe dị mma onye ahụ mere iji akwa aka maka na o ji ego vootu gị nwanyikwara ya o mere right on sir I hear you trigoza n'ọtụtụ ndị na-enye olu a n'ụdịka ihe ndị a na-akarị ndị ntorobịa oti mkpu na ndị ntorobịa ọbara na-agba zamzam n'ahụ chifi dị anyị mma mbombo chifi dị anyị mma mbombo onye chi mere eze ọkwa ya gachi anyị mbombo onye chi mere eze ọkwa ya gachi anyị olu gị na-ada olu gị na-alali elu ọbịa ọzọma you know chief lezie ga ya shangma I love the energy nye ya 15,000 gị chee n'ime na arrive ọkwa ya ọ dị ego leader kwesịrị ime gịnị ọhụhụ ụzọ vision wee bụrụ ya maka na my people na-ala n'iyi n'ihi enweghị ọhụhụ ụzọ o wee bụrụ ya nwene ka ọ dịnyekwu aka nwaanyị ọma tupu anyị akpọpụ akara ekwentị anyị na mgbede a ọzọ dịka ibe ya onye ndu ị ga-abịa were ọkwa ahụ e nyere gị na-eji ya megide ndị na-achị ma megide ndị mmadụ dụta ihu n'onwe gị in that position ifilo na irigola ịnọ ọfụma idurujiela gị leze ndekọ ọzọ ga-azọpịa ha ka efuzi tichi ga-azọta ya bịara asasị we rise by lifting others gawadi ya nwaanyị ma mana ị ga-anwụ ha ga-abịasị iwerezie ya gị mee gị onye kwuo gị si shut up ị ga-akwụsị who are you my boys ngwa kụwa kurie nọ dorie nọ I will deal with you and nothing will happen nothing will happen ahụ bụ na ilele anya n'ụlọ ikpe ị nwere mmadụ ilele anya ebe niile ị nwere mmadụ connection ejula gị ahụ n'ihi ya imego arrive o nwere ndị bara ọgaranya n'ụwa naanị iji ya emegide ndị ogbenye ego ha wụla iji make case problem kisi onye ọ na-ezikwa ike nye na problem even ha hụ onye ha na ha seburu okwu mgbe ha na-achịba ha ebidobechiwa ọchịchị ha ga-volite ihe ahụ mere ha ji si okwu lee onye a mkpọchi ya n'ụlọ nga nsogbu emego m arrive n'ihi ya try ha da nonsense again ọ dị mma ịkpọrọ onwe gị gịnị elida ịkpọrọ onwe gị onye ndu gị were ọkpa gị na-emegide onye ukwu na onye nta na-afachi freedom of speech onye chi ikwu okwu n'ọgbakọ gị gesi ya sit down lala ndị mmadụ anakọ onye chi ikwu okwu sit down je na-afachi ihe aka n'ọnụ isi ka anyị gawa kọt maka ịma na ị ga-ekpegbu onye ahụ na kọt nwere ndị ị ga-azụ bribe nwee ndị ga gị si akwala na natani ahụ ụfọdụ na-ejicha ya nara kọshọ ndị mmadụ ala ha onye gị m na-agwa n'oge nụ
ọ dị egwu mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute wee bụrụ ya anụ gba ajọ ọsọ agbanyere ya ajọ egbe o megburu onwe ya butere okwugburu onwe ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ohere ịkpọbata gbakene anyị gee ntị lee ajụjụ ị ga-asa na mgbede a gezie ntị lee ajụjụ a maka na ịkpọbata hapụ ajụjụ a kọrọ ihe ọzọ gawa mpịa aka na bọtịn gị pụọ. Kedu agwa ị chere kacha dị oke mkpa na onye ndu kwesịrị inwe? Kedu that quality ị chere kacha dị oke mkpa na onye ndu kwesịrị ime gịnị inwe? Leaders are listening. N'ihi ya bụrụ na ị chọrọ ịkpọbata bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị site na akara ekwentị abụ 0707 491 3438 were ya ọzọ 07074913438 maọbụ gị gaa na Facebook anyị ngwa gawa na Facebook anyị mgbe iruo Facebook taịpụọ Eko FM jiri capital letter dee ya ideraala ya klikie ka ikiriwe anyị ebe ahụ ị ga-ahụ Anita hụ mụnwa hụ Clara nwoke ọcha gị nwekwa n'ike drọpụọ kọmentị gị ihe ị nwere ikwu na ajụjụ anyị jụrụ na mgbede a nke a kụchapụla gbalị akpọghachie ọ n'ebe ahụ ndewo Midoma ekelele m Anita ndewo Clara ekelele m Sapis Eshokufu akpọga taatị ha na-ekwutechala ya niile onye ha na-ekwutechala ya onye ndu kwesịrị ịhụ ndị na-edu n'anya onye ndu kwesịrị ị na-eje amara emebe ndị na-achị onye ndu kwesịrị inwe obi ọma nwee ọmịiko n'ebe ndị ọlachi onye ndu kwesịrị at least ya jere gbaya chidekwa ihe emegenyi ma ọha ọzọ ya ṅaa ntị ahụ ndị okwukwe ibuge a na-ekwudechara ahụ niile nna m na-ekele na-asị aga m abịa na Satọde bịa marakwa na uche emegere ya were n'ụmụgoma n'ihi na ụmụgoma na okwukwe gwara ndị ga-adị mma ebe ụmụgoma ga-adị mma ebe ugwu anyị nwudise ya gaziere gị nọ nwoke ọmenye ọha mgbede ọma Uchenna nwa Clara ndewo Anita nwa Clara nwoke ọcha anyị dị nnọọ lọvụ nwaka eze gbapụ ya ọsọ nọ ya gazie uchele onye ndu kwesịrị n'ahịa njụra ndị na-achị onye ndu kwesịrị edo ọrụ niile ego kwesịrị n'obodo ka ọ na-arụ ya onye ndu kwesịrị ọ na-anọ ya gosiri otu ndụ ya si koko ihu nriri ka ihu nọ chọrọ ka ihu nọ na-achọ onye ndu kwesịrị na-eme ọ nọ ya bụbụ ya gbaru obodo ya si biko ndị ke m gotụrụ votu ka ihu ncha ka mmeri unu ka ihe mmadụ emeta ọ bụrụ nwoke mmadụ emeta biko ngwa na m ka mmeti ya onye ndu kwesịrị na-eme ọ bụrụ na m amacha nchonchonchonchom echi apụta aka Legọs echi abụrụ esi Legọs aga blọd ọwụ ya onye ndu kwesịrị ịna aha na ndụ na-achị ya gaziere gị nọ lọvụ nwaka eze mgbede ọma Uchechukwu Uche Nwagọdụ eti okwe eri okwe Clara nwanyị ọma gajere unu gajikwara gị Uche ihe iwepụtara ma ọ bụla onwe na mma onye ọbụla kpọrọ onwe ya onye ndu anaghị eji aka edisaid ihe ọ na-emenụ ị ga-akpọ ndị mmadụ kpọ one or two people ya na-ekwe ihe ị chọrọ imere kwe nye na nna gị ime ihe ọ ga-awa ọkụnụ ha sị ihe so na ịma asị na eche mmadụ abụọ ka nche echiche ofu onye atụle ya dị mma gị kọntinu ihe ọbụla na-emekwana unu gị na advice from people ichekwa n'ime something gị mepe aka ndị mara ahụ ihe na-emenụ ọgwụbe gị eweta ego gị na-were akpa gị naanị na-eri sọsọ gị nwa ị gaghị ewere ihe rụọ ndị obodo ọrụ na obi m akpa ha bikos imejie ndị obodo dị ga-aga ọzọ ha chọwa nke nọ onye ndu a na-eri n'anya ya gajere gị ma brọda ndewo ya gaziere gị eti okwe eri okwe n'ozi nke a si n'aka Kenechukwu o si Redemption Estate zibata ozi ya na mgbede a na WhatsApp anyị o si mgbede ọma my presenters n'ihuru leader onye ndu ebe ọbụla ọ hụtara onwe ya o kwesịrị ịbụ onye dị kind onye ọ na-abụ ya emenyere nwa ogugu ya emenyere gịnị nwa anọsi ike onye na-ekpe ikpe ziri ezi onye na-eṅomiri ndụ Kraịst
onye nwere ntụkwasị obi, onye obi umeala ga-ebukwanụ n'obi na Chineke tinyere ya n'oge ahụ ọ nọ n'ime ya maọbụ ọ nọ na ya. Ọ sị Chineke gọzie anyị niile, ya gaziere gị nọ ezigbote oyim Kenechukwu si Redemption Estate zibata ozi ya na mgbede a gaa n'ihu Clara. N'ozi nke a si n'aka Comrade Anonye Ifeanyi Chukwu bụ onye na-etu Fikisman si ụmụagọ Obosima dị na Ọhaji Egbe ma kansụl ime obodo Ọhaji Egbe ma jizibata ozi ya. Ọ sị mgbede ọma Oguche Clara na Anita Ndewo. Ọ sị onye ndu kwesịrị iwe onye na-ege ntị, ọ na-aṅa ntị. Tutu mmadụ abụkwa n'onye ndu, ọ ga-abụ gịnị a good follower. Ọ sị ndewo na ndị ọma. O wee bụrụ ya, tupu mmadụ abụrụ onye ndu, ọ ga-abụ onye gịnị a good follower. Nke a dabara adaba, nke a kụchapụla, biko gbalịa kpọghachie. Ọ n'ebe ahụ. Ndewo. Tinye ọnụ n'ekwentị gị nọ. Good evening. Evening. Onye ndu kwesịrị inwe obi umeala. Abegwu ekwuchara abụcha o nwere ihe m chọrọ adị. Onye ndu ekwesịghị iwu onye na-afụli onwe ya elu. And onye ndu kwesịkwala ị na-aṅa ntị. Ịma ụfọdụ ndị a nwere na ha na-aṅa ntị, ha na-ege ihe ndị ọzọ na-asaghị na-ekwu gbasara ha. Onye ndu kwesịrị na-aṅa ntị. Ada onye ndu kwesịkwala ị na-enwe obi umeala, wuru onye kwesịrị ihe na-enyere mmadụ aka. Ahụghị ọnọdụ ọpụta onye jiri onwe ya lelete ọrụkwa ya ọla ọ. And ekpekabakwana mkpa onye ndu kwesịrị dị humble. And that humble ọ dị ga-eme ka ndị mmadụ onye nwa onye ahụgwọ onye afụli n'onwe elu. Onye m chọrọ ikwu, thank you. Ndewo. Ya gaziere gị nọ nwoke ọma. Nke a kụchapụla, ngwa gbalịa kpọghachie ka i wee nwee ike tinyeke n'ọnụ n'okwu a anyị ji n'aka na mgbede a. Ogene ọ n'ebe ahụ. Uche Nwadod. Ya gaziere gị nọ. Akwụ m gịla ukwu mgbe ọbụla. Ndewo. Enwela nwaada Clara. Ọgụ nwa nwunye anyị kwụgịla ukwu. Uche Nwadod. Onye ndu kwesịrị ịbụ onye na-ekwu eziokwu. Onye ndu agaghị abụ onye na-agba ashịrị. Onye ndu bụ onye ndị bekee na-asị na dị fen. Ya kwuru ya ihe o kwuru mgbe ya kwuru ọwụkwa nke ọjọọ. Ọwakwala ya ebe ya wa briz na-efe ahịhịa. Ya felagata ebe ya felagata ebe. Ọ ihe mmiri na ọ ga-adị fen. So otu m chọrọ ikwu na ndị ọzọ ekwutechala ma ụnụ nwa ndị atọ ka m kwuru ka eti. Ndewo. Ya gaziere gị nọ nwoke ọma enyi ọha. O nwere nke ikwuru bịara tọgbuo m na onye ndu kwesịrị ịbụ onye okwu na-esi ike n'ala, onye dị fem. Ọwụghị onye akwara gị ebe a. Onye nke a bịakwa gị sị nsogbu adịghị, nke ahụ ikwuru ka anyị ga-eme. Onye nke a bịakwa gba gị nwee decision of his own. Ị gaghị decide moro onwe gị. Ọ dị egbo. Mgbede ọma. Ndewo. Ndewo. Tinye ọnụ n'ekwentị gị nọ. Anyị dị mma. Ya ewutere gị gbalịa kpọghachie. Ị ga-agbalị kpọghachie nọ ka i wee nwee ike tinyeke n'ọnụ na ya bụ okwu a anyị ji n'aka na mgbede a. Ọ n'ebe ahụ. Tinye ọnụ n'ekwentị gị nọ. Mgbede ọma nọ. Mgbede ọma. Dịka okwu unu wepụtara mgbawuru onwe unu ekwutecha na ihe na-atụnye na nke m bụ onye ndu kwesịrị ịbụ onye na-abụghị kamelion. Icheji ebe a icheji ebe a. Onye ndu kwesịrị ịbụ onye a ga na-elegara anya. Onye ndu kwesịrị ịbụ onye akwụkwọ nsọ kwuru asị when the righteous are in the throne the everybody will rejoice. When the wicked are in the throne people mourn. So onye ndu kwesịrị ịbụ ezigbo onye dị righteous, onye ezi omume, onye kwesịrị na-ekwu eziokwu, kwesịrị tụkwasị obi. Onye ndu kwesịrị ịbụ onye a ga na-elegara anya. So ekwutechala m ya jisi n'ike. Ndewo, ikwutechala ya. Ijirila aka gị maakịa ya. O wee bụrụ ya. N'ozi nke a si n'aka Stella Maris.
ọ sị mgbede ọma my good people of Eko FM na-ehuru good leader ezigbo onye ndu o kwesịrị inwe egwu Chineke ma bụrụkwa onye na-aṅa ntị n'akwa ndị ọ na-eme gịnị ọ na-achị nke a dabara adaba gaa n'ihu nwaada nwoke ọcha Clara nke si na kọluchi si emekuku o suche Clara n'ịta mgbede ọma o so onye ezigbote onye ndu kwesịrị lead by example ndewo iji ọmụmaatụ eme gịnị achị ọchịchị ya ọ n'ebe ahụ mgbede ọma o. mgbede ọma Uchenna Clever ya gaziere gị na ọgbapụ ya ọsị nụ onye grama zizi nke ọma otu a nwaada Clara ndewo akwụ gị n'azụ nke ọma ndewo ọrụ ihe uche ga-eme gị atọ anwụrụ kai ọrụ ihe uche ga-eme gị ị na ha ajanyere ya ọ dị egwu gaa n'ihu triple U onye ndu ka m tinye ụka onye ndu ya bịa ihe bụ accountability every year every month ya ọ na-achị obodo ya bịa kwuo nyere otu na-ewe ego lere otu na this month ya onye ndu secondly onye ndu esobozi na-ega ashịrị na-emebi obodo ashị onye azị ashị na onye kpọọ ga ashị onye asọpọtụrụ gị onye awụ onye ezigbo onye ndu onye ndu sobozi kwụrụ n'ụkwụ ya ya yes is ya yes, ya no is ya no. And ị ga-emekwa n'ihe mmadụ onye ọbụla gị pụa esi ele ihe a ga-eme obodo aga n'ihu ele ihe a ga-eme steeti ahụla gị cheke go and verify. That's number one. Go and verify. Number two, onye ka ahụ n'akụkụ steeti anyị ihe o kwuru that lekwa ihe steeti lekwa ego ole steeti wee lekwa ihe a ga-eme ozigbo onye ndu akọ ha my brother. Ndewo. Ya gaziere gị no. Biko eji stọbụ Clara gwa ya. Ọ dị egwu. Ị gaghị agwa Clara si edi stọbụzili uche ọ daala edi stọbụzila Clara leenu nwoke ibe m ya dịwa mgbede ọma ahụ odogwu na redio nwoke agụ ya gaziere gị no akachikwara gị odogwu na redio Clara and Anita mgbede ọma nọ mgbede ọma mgbede ọma onye nna na-ekwuru ụbọchị taa agbanwebeghị m aka kwara ihe nwoke agụ na fikpe duru na dị ala azụ n'igwe mgbe ọkụ na-ere gwa ịhụ na ụka ndị wepụta n'abalị ya makwuru onwe ya wụrụkwa ihe na-ege ege ịhụ na ezigbote onye nduwo once ewepụtara gị nso onye ndu gị baa n'oche ahụ gị nụrụ ebe otu gị garịa n'obodo gị garịa na vileji gị garịa na steeti gị kee ndị isi ga ntị mara ihe kpaga nwụ mara ihe ha odu anyị nyemaka ị ga na-enyere ha n'ọchịchị gị ka ọchịchị na-aga n'ihu ezigbote onye ndu kwesịrị inwe advisers ha tuleke ihe gị nyochacha ha gị họrọ ndị ga-ahọrọ iji mee n'obodo ihe ezigbote onye ndu kwesịrị na-eke akwa ma ọra mara ndị ọchị ga-ahụ mara kwara ma ọ na-ara gị ahụ nwa ahụ maka ọchịchị ya na-aga n'ihu mara sị ekecha akwanụ amarakwana ihe ga-echeta gị n'ọchịchị gị ya gaziela nọ ndewo ya gaziere gị nwoke agụ uche onye adịghị ya nje ma asụ uche bụ akpa onye ọbụla ya nke ya ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma evening ana m ekele gị na nwaada Clara na Anita ọ ga-adịrị unu na mma ndewo aha m nwa Okechukwu Eze esi m mgbidi na-akpọrụ West uche ọ nwere ihe m chọrọ ime ka unu mara ndị sara ajụjụ ekwutechala ihe m chọrọ ikwu o nwere ajụjụ m chọrọ ịjụ unu n'obodo awụ Naijiria ka onye nwe onye ndu anyị nwere ọ wụ na onye isi ala anyị mmadụ dịka gọvanọ Edo steeti wụ Monday Okpobolo ka na-akpọ ya gịnị mmadụ ahụ dịka ya wụ onye ndu na obodo a lere mmadụ dịka Peter Obi wụ onye ndu anyị nwere na Naijiria na-agwụghị okwu asif na ya na ya wee biri mba nọ o nwebeghị ihe m hụrụ n'oche ndị 4-1 o nweghị ihe nọ na Naijiria o nweghị onye ndu anyị nwere n'obodo a biko ọ bụla ma ha kpọpụtara mmadụ dịka Peter Obi anyị enwe onye ndu a sị na Peter Obi awụghị mmadụ ama ya ị ga-ahụ ihe ga na-eme n'Edo steeti
ma kọt ma chalenji mbete ịhụrụ otu esi kwanyere onwe ọ ga-adịrị na mma nara ike. Ndewo ya gaziere gị ezigbote ọyị m. N'ozi nke a si n'aka Benedict si World Bank, o si a good leader, o kwesịrị ịbụ onye na-atụ egwu Chineke, onye na-anaghị eme omenyere onye ebe a ya ahụ onye ebe a. Ọ sị thank you n'ụlọ ọfụrụ program anyị. Ya gaziere gị no Benedict. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nnọkọ anyị na gị na nke mgbede taa. Mana nọrọ ebe ahụ eme na ngagharị maka na ọkụ elekere 6 kpọme nke mgbede a, aga m alọghachi maka akụkọ ụwa n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Have you heard of Dr. Vigo Biosciences? Oh, yes. Dr. Vigo Biosciences is a company that has lots of health products that helps keep sickness and diseases away. Our products have
o jirila nkeji abụọ gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamọrọ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 22 nke ọnwa asaa afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha taata bụ afọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara n'ọlecha anya wee si oke o ka anyị malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na ndị ọrụ nchekwa egbochiela Natasha ịba n'ime ụlọ nzukọ omeiwu ala anyị. Ị ga-anọrọkwa na NNPCL agbaala n'anwụ uru ahịa ha nwetara n'ọnwa Juun gara aga nke afọ a. Ị ga-anọrọkwa o na ndị ọkaikpe n'ụlọ ikpe ukwu ala anyị bụ Federal High Court of Nigeria adịla njikere ịga ezumike. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye ga n'olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Ihe ntọọchị mere n'ụbọchị taa bụ Tuzdee n'ọnụ ụzọ ámá ụlọ nzukọ omeiwu ala anyị dị n'Abuja dịka ndị ọrụ nchekwa gbochiri onye senetọ akwụsịtụrụ ọrụ na-anọchite anya Kogi Central n'ụlọ nzukọ Senate bụ senetọ Natasha Akpọtuduaghan n'ịba n'ime ya bụ ụlọ nzukọ omeiwu. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara o na ya bụ senetọ Natasha Akpọtuduaghan na onye ji ahụ maka ugoro ruo onye bụ Aisha Yesufu tinyere ndị na-akwado ya bụ Natasha ka ndị ọrụ nchekwa gbochiri n'ịba n'ime ya bụ ụlọ nzukọ omeiwu ala anyị bụ nke mere Aisha Yesufu ji were olu iwe gwa ha n'ụlọ nzukọ omeiwu ala anyị bụ maka onye ukwu na onye nta na onwe ya onye nga ahụ bụ ọkwa ọrụ nna ya. Emechara hụ ya bụ Natasha na ndị na-akwado ya ka ha ji okwu nkịtị gara ije na-aba n'ime ya bụ ụlọ nzukọ omeiwu ala anyị ebe ndị na-akwado ya bụ Natasha na-agụ egwu ndonye ukwu nye ya si ya gawa na onweghị ihe na-eme. Ụlọ nzukọ omeiwu steeti Benue anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee kpọghachikọ ndị omeiwu mmadụ 7 fọrọ afọ n'ime ndị omeiwu ha kwụsịtụrụ ọrụ n'ọnwa Febụwarị gara aga nke afọ a. Ndị omeiwu ahụ ha kpọghachiri gụnyere Douglas Akia bụ onye na-anọchite anya kansụl ime obodo Makọdị South, Becky Opin bụ onye na-anọchite anya kansụl ime obodo Gboko East, Honorable Manja bụ onye na-anọchite anya kansụl ime obodo Taka, Ezra Nyongongo bụ onye na-anọchite anya kansụl ime obodo Ukum, Jonathan Agbidie bụ onye na-anọchite anya kansụl ime obodo Katsina Ala East tinyere onye omeiwu ọzọ ama dịka Samuel Agada. Mkpọghachi a akpọghachiri ndị omeiwu mmadụ 7 na-abịa dịka akpọghachichara ndị ogbu ha mmadụ 6 akwụsịkwara ọrụ n'ọnwa ọzọ gara aga. Ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Benue kọwara ọha na eze na ihe mere ha ji kpọghachie ndị omeiwu mmadụ 7 bụ maka na ha gosiri na ihe ha mere adịghị mma ma kpee mkpa ịkpazi agwa gawa n'ihu. Ka ọ dị ndị ụlọ nzukọ omeiwu steeti Benue ekelala onye isi oche ụlọ nzukọ omeiwu steeti ahụ bụ Hyacinth Andona Dajo na ndị ndu e nwere na ya bụ ụlọ nzukọ omeiwu steeti Benue ka ha si wee jie ya bụ okwu iji hụ na ya bụ ịdụ aka n'ọnụ aghọghị ọgụ. Gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke apụtalakpuo ya ha na ọ ka kpụkwa chemchem n'otu pati PDP. Na ya bụ akụkọ na-efegharị na ọ chọrọ ịkpara mgbomgbo na mgbomgbo ya si n'otu pati PDP pụọ bụ okpokpo asị akpọrọ aka wee tụọ. Gọvanọ Adeleke kwuru nke a oge ọ na-ekwu okwu mgbe a na-amalite ịrụ okporo ụzọ Elatanship Road bụ nke kilomita ya dị 3 na ụma ise 3.5 kilometers bụ ebe ọ nọ kwuo na ọ dị uchu ịrụ ọra ndị steeti Ọshụn ọrụ ma mezukwa nkwa niile o kpere ha oge ọ na-eme achụnta vootu n'okpuru otu pati PDP. Gọvanọ Adeleke gakwara n'ihu kwuo na okwu ndọrọ ndọrọ ọchịchị na okwu gbasatara ịgafere n'otu pati agaghị emegherinwu ya anya na ọchịchị ọma o bu n'obi inye ndị steeti Ọshụn.
ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ NNPCL apụtala kpuo na ha anọrọla naanị n'ime ọnwa ise nke afọ a kwụnye ego dịtarị naira 6.96 6.96 triliọn naira n'akpa ọba ego ọchịchị etiti. Ya bụ ụlọ ọrụ NNPCL mere ka ọhaneze mara maka nke a site n'akwụkwọ nchịkọta gosiri ka ya bụ ụlọ ọrụ NNPCL si wee mee ihe n'ọnwa Juun gara aga, bụ nke ha wepụtara ọhaneze n'ụbọchị taa bụ n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde. Na ya bụ akwụkwọ nchịkọta ya bụ ụlọ ọrụ NNPCL wepụtara ọhaneze, ha mere ka ọhaneze mara na dịka ha kpụchara ego ụtụ tax na ha nwetara uru ahịa dị narị ijeri naira 95 905 bilion naira maka ọnwa Juun gara aga, bụ nke gosiri na ha gbara ọnyụpa n'uru ahịa ma eji uru ahịa ya bụ ụlọ ọrụ NNPCL nwetara n'ọnwa Juun gara aga ji tụnyewere uru ahịa ha nwetara n'ọnwa Mee gara aga, bụ ebe ha nọ nweta uru ahịa dị otu tarị naira na ụma 54 1.54 triliọn naira. Ikpe aka chiburu steeti Kwara bụ Alhaji Abdul Fattah Ahmed na onye bụbu onye kọmishọna ya na-ahụ maka ego na steeti Kwara bụ Alhaji Ademola Bano anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde malite ha n'ihu ọkaikpe ziri ezi Mahmood Abdulgafa nke ụlọikpe ukwu ala anyị dị na steeti Kwara. Ya bụ mmadụ abụọ ka a na-ekpe ikpe maka ịmaburu na ịtapịa ego ndị steeti Kwara dị ijeri naira 5 na ụma 78 bụ 5.78 bilion naira. Ọ bụ otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC bụ ha dọkpụrụ mmadụ abụọ aga ụlọikpe na-ebo ha ebubo na ha abụọ jikọtara aka ọnụ ma buru ego ndị steeti Kwara oge ha ji ọkwa gọvanọ na nke kọmishọna na steeti ahụ, bụ nke ha kara iji akpụ ndị nkụzi steeti ahụ ụgwọ ọnwa ma rụọ ọrụ mmepe obodo kpọrọ aha na ya bụ steeti Kwara. Ikpe a na-ekwu okwu ya malitere kemgbe abalị 4 nke ọnwa Disemba afọ 2024 gara aga ka ọ dị a nọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde malite ha ya bụ ikpe n'ụlọ ikpe ukwu steeti Kwara. Otu pati PDP akatọọla ohere onyeisiala Tinubu nwere inweta ha mmeri na ntụliaka elu onyeisiala afọ 2027 na-abịa abịa ma kọwaa ya bụ onyeisiala Tinubu dịka onye okwu na-esighị ike n'ala ịnọ ha n'ọkwa onyeisiala Naịjirịa. Onye odeakwụkwọ mgbasa ozi ọhaneze otu pati PDP n'ala anyị bụ Debo Olugunagba kpuru ya ha na onweghị nwa afọ Naịjirịa hụrụ obodo anyị bụ Naịjirịa n'anya ga-eche echiche ịkwado Tinubu. Ya bụ otu pati PDP kwuru na ọ gwụchakwala ha nwanwere ihe ọ ga-ewe imeri otu pati APC ma kwuo na ọchịchị dị ugbu a akụọla afọ n'ala na olileanya ndị mmadụ nwere n'ebe ha nọ. Mana dịka ọ na-enye ọsịsa na nke a, onye isi na ngalaba na-ahụ maka mgbasa ozi n'otu pati APC bụ Bala Ibrahim kwuru na onweghị otu mkpụrụ eziokwu dị na ya bụ ihe niile otu pati PDP kwuru. Bala Ibrahim gara n'ihu kwuo na abịa na ndọrọ ndọrọ ọchịchị ka ọ dị ugbu a na onweghị otu mkpụrụ uru otu pati PDP bara na ka ọ dị ugbu a imirikiti ime ụmụ afọ ala anyị bụ Naịjirịa na-akwado onye isi ala Tinubu n'ihi atụmatụ ntụtegharị o webatara n'ọchịchị ya, bụ nke o kwuru bịara tụtegharịa olileanya ụmụ afọ Naịjirịa. Ụlọikpe ukwu ala anyị bụ Federal High Court of Nigeria ga-aga ezumike ha ji aga kwa afọ ọbụla malite n'abalị 28 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya. Ọ bụ nnukwu onye ọkaikpe ala anyị bụ ọkaikpe ziri ezi John Tehamba Soho bụ ya mere ka ọhaneze mara maka nke a. O kwuru na ezumike a ndị ụlọikpe ukwu ala anyị chọrọ ịga ga-amalite n'abalị 28 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya ma kwụsị n'ụbọchị Tuzdee bụ abalị 16 nke ọnwa Septemba na-abịa abịa. Ozi si n'aka onye isi na ngalaba na-ahụ maka mgbasa ozi na ya bụ ụlọikpe bụ Dr. Catherine Obe Christopher kọwara na ezumike a ndị ọkaikpe nke ụlọikpe ukwu ala anyị chọrọ ịga bụ iji nye ha ohere izu ike nke ọma ma kwado onwe ha nke ọma maka ọrụ ndị ọzọ chere ha n'ihu. Ya bụ akwụkwọ ozi si n'aka Dr. Catherine Obe Christopher kọwara na dịka ndị ọkaikpe a nọ n'ezumike na ngalaba 3 ụlọikpe ukwu ala anyị kpọrọ aha bụ ngalaba ha dị n'Abuja, Lagos na Port Harcourt ga-arụ ọrụ naanị ma o nwere ikpe dị mkpa ha kwesịrị ileba anya na ya.
anyị gbamọrọ nze ma ọzọ zụchala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sị wụsọ ọwa maka na m elu m ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa ju akpasị na a na-amachi ya ọnụ ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa mana tupu nchịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kpụrụ na ndị ọrụ nchekwa egbochiela Natasha ịba n'ime ụlọ nzukọ omeiwu ala anyị emekwara nke nụrụ na NNPCL agbaala n'aṅụ uru ahịa ha nwetara n'ọnwa Juun gara aga emekwara nke o doo oge anya na ndị ọkaikpe n'ụlọ ikpe ukwu ala anyị bụ Federal High Court of Nigeria adịla njikere ịga ezumike n'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọkwa ebe ahụ emekwala ngagharị maka na anyị ga-alọghachi na nwa mgbe nta ịbịara ya bụ dara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM 100.7 The Fresh News People. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. You love music? You love Echo FM 100.7. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. Mezie akụkọ